So nna kọwatakwala anyị ọzọ aba gị chetakwala anyị aba gị ọzọ. Aba mbụ Chukwuma IFEDIEGWU. Chukwuma IFEDIEGWU onye Anaku nke Igbo. Mgbe a accident ya ji wee mee, ị na-eje akwụkwọ kadata m? Anọ primary 1. No, so ị ka nwatakịrị data? Ife dị ka arọ ọnụ? Ihe ndị ka 6 years. Ọ wee mee? Okay. Ị continue ịgụ akwụkwọ gị ka o mesịrị ka o mesịrị nke ọtụzie ngwa akwụkwọ etritiwezie m ka ndị mma after ka ndị chasịrị m ka ndị bịa continuous. Okay, so ya cherekwa na school. Mana efichi otu school no 5 na ndebeze pam ya nrụzi. Okay, ị nọ primary 5. Pa gị bịa nwụrụ. Kedu arọ nke a mere? Ụmụ ka m dị 15 years. Okay. So ị kwụsịzie ịgụ akwụkwọ na primary 5. Ma ị ka ya bụ? Ọ bụ na Chineke aza ekpere na isi n'igbu ọja abụta ego maọbụ na-enwe onye enyemaka bịara si ka onye ga-agba ike enwere ọkadị gị mkpa bụ ịgụ akwụkwọ. Mkpa akwụkwọ dị mkpa. A sị na ọka ịgụ akwụkwọ gịnị ka ị ga-ala ka ịgụ? Ebido na praịmarị na ya maọbụ ka ị bụrụ dọkịta maọbụ ka ị bụrụ injinia ka ebe bụ ebumnuche gị ya maọbụ na-enwe ike Chineke ma ngosi anya Chineke mere m amara ka m bụrụ injinia ọ dọkịta. Kedu nke dị gị n'obi mgbe ị nwere mmasị n'obi bụ dọkịta? So ị ma like ime egwu maka iti egwu itibe gị egwu na ịbụgoro musician? Abụgoro musician. Ị ma like iji ewe aga n'iru? Mma like ịba n'ụdị ọdịba n'iru musician. Na-ekwu na mgbe ahụ na-agbakwu agba ị na-agba mgbadị ya agbala anyị so ị ga-agbala anyị ego anyị ala ka anyị bụ ka iji agba ego ma ka anyị jikọdigo ofu ajụjụ iti ịma ọja isi na ijigolie nụọ nwaanyị nugo nwaanyị inwego ụmụaka ụmụaka one ka nwere? Ụmụaka 5 ka m ụfọdụ mmadụ ụfọdụ ịnọ. Yes. Okay, that is very good. Ụmụaka bịara aga school? Financial masị primary. Nke ikpeazụ very ka arọ one ka ọ dị? Nke isi kwa dị? Nke isi na adịghị. Okay. 12 years. Okay. Ma nke ọdụdụ bụ arọ isii ka ọ dị. Chineke edebe site n'aba Jizọs bụ olu gị ezi. So kedu dịka ibe ijegolu ma ọja maọbụ tie egwu? Ejego m Lagos, Mọja, ejego m Uyo, Kalaba, Mọja, ejego m Enugu steeti, Mọja, ejego m Bayelsa, Mọja, ejego m Nsụka, Mọja abịa nduzecha mmiri. Ibe ndị anyị na-eje mmadụ na-ezi gị ma nke nwa ka ọ masịrị ije? Mmadụ na-akpọ m gị dịka afa na-eme gịnị? Igwe aka ndị ọzọ mgbe niile edugolu m jee anya ka nso na-akpọ m kwụọ m ụgwọ nye 20,000 n'ọnwa bụ onye nit nwere onye ọgwụ ọzọ otu ndị igwe kabinet na bie n'obie anyị si ebe a mụ wetebe Bayelsa nyakpọgije Bayelsa kedu ibe mgbe unu ji Bayelsa gịnị ka eji eme nwaanyị ka mmadụ na-enwe ma olili ka na-eri? Olili ka na-eri ije fụọlba ọja so ha jemasa ọwa ji so afụ m ka m na-afụ ya ha nwabịa sa ya pụta onye afụri ọja ọwa ji ha bilie bịa so abịazi so na onye ahụ bịa mbọsa na awa ji
Mgbe ije nwere Lagos. Lagos bụ ọdịnala Igbo culture nke anyị ji. Okay, Igbo Day. Igbo Day. Okay, na National Stadium. Thank you. Nke nwa fụrụ ọja mbọsị. Nwa fụrụ ọja mbọsị. Kele arọ ọ bụ? Last year ka ọ bụ. Nke last year? Nke last year. Is that so? This year, aka Aka ya kpọkwa gị? Ịbịa this year. Oh, praise God. Ọ dị mma. Chineke ya egozi gị. Kedu ozi ị nwere izi dịka ndị ọzọ chọrọ ịvụ ọja dị mkpa? Enwere ike ịkụziri mmadụ? Akụzigo mmejego m ozi egwu. Jegozi egwu. Onye nkụziche ọ sị na ya amụtara ka m siri afọ nke mụ na-alọ karịa nke ya. So nsị a na ihe a si talent ihe Chineke m wetara onye m ka m wee n'elu. Ọsọ nwere ihe mgba Chineke ya. Chineke maara ebe ọ ga-esi mkpa nke na-akpa gị, ebe ọ ga-esi onye gị aka ndụ gị wee zuo. So na mụ achọ ịmụ ya na ị nwere ike ịkụziri m ya ka m bụrụ ọja adịrị. Ma akụziri gị ya, mbịa nkụziere gị ya. Ife dịka mkpụrụ ụbọchị ole ka ọ ga-ewe gị iji akụziri m ọbụna ma abụọ lụọ ogbu ọja? Ya na-ezi egwu 4 days. 4 days. Mma lara anyị bịa anyị nọdụ. Mgbede anyị ma anyị, ehihie anyị ma anyị, ụtụ anyị ma anyị. Mmenụ taa bụ 4 days. 4 days ọbụna ma apụta ahụ. Nlivezie ife. Hallelujah. Kpatụgodi aka nwobele ka anyị wa na Chukwuma IFEDIEGWU onye Anaku Anambra State. Anyị nọ na Center for Research in Igbo History and Culture, Aguakor Umueri. Anyị na nwanne anyị nwoke bụ Chukwuma IFEDIEGWU bụ onye Anaku na Aghamelum Anambra State. Anyị na-akpakọrọ.